ezi obodo anyị ọkwa ihe anụnwa ndị nwa na-asụ Igbo asị gị na Soludo's mantra na ihe na-abụ gọvanọ na-ekwu onye ọbụla tinye aka ka Anambra steeti dị mma obibi nwa aga n'iru na-acha akwụkwọ ndụ dị Soludo mantra. Ọ dị mmechi aka esi abata n'oge nzọụkwụ solution gọvanọ bụ ihe mmemme na-abịakwa Satọde ọbụla ngwa oji ọkara gafete elekere 5 nke uhuruchi site n'ụlọ mgbasa ozi abụọ ka ibe Anambra Broadcasting Service Heartbeats of the East. Ịnụ ka isi wekwu n'ozi anyị na ndị na-akwado ihe mmemme a bụ ofu otu ụmụ nwaanyị na-echere anya n'ọlụ ọma dị iche iche gọvanọ na-alụ gekọta ntị ka onwe ndị na-akọwa maka ya na redio Vasile na anyị akọwakwa ọlụ ọma anụnwa akọwa ka ndị mmadụ na-anụ maka na ịmago onwe ndị nọcha some parts of the state anara afụta onwe ike ọsọ nke alụ n'irube kwasị ọka na ọlụ na-eti gbezi redio wee anụwa ọlụ kwulu ọlụ a na-alụ o wee bụrụ ife iju anya kedu ndị ọ bụ Solution Integrity Women of Nigeria C1 bụ otu achịkọbara ndị maara ife ụmụ nwaanyị maara ife ọma na mmasị chịkọbara otu mana ha nwere ọtụtụ ndị na-akwado ha si ha gaba n'iru because ịma na istart ya moto like this istart ya moto ọ bụ na taya adịghị ya nke nwere ndị na-abụ ya fuel moto ahụ ama aga. O nwere onye bụ national coordinator ha kedu onye ọ bụ Honorable Odoziakụ Chinyere Nweke Adandibe Ibeki maka Adandibe Ibeki na makazi wee dem n'ọnụ ndị nche ka mgbe Chinyere Ibeki ya ọ meji nne m ya Adandibe Ibeki n'isi anọcha onye ọ bụ onye nchịkọta etiti Solution Integrity Women of Nigeria C1 Chinyere ka nne ndị be anyị ọraneze ndị be anyị na-ege ntị ndị ọma iji eme ọnụ ekene unu dịka nsị gwa gọọ nwee ndị na-egote taya nwee ndị na-agbanye fuel nwee ndị na-agbanye injin oil wee si moto anụnwa na iyi a na-aga bụ ụgbọ nzọụkwụ Solution. Kedu ndị ọ bụ mmadụ dịka Chief Ernest Eze Ajụghị Chief of Staff nye gọvanọ Anambra steeti Chief ya gaziere gị. Ọ nwekwara Chief Aloysius Tabansi former PG ndị Orum osokwa Chief Aloysius Chukwu gọzikwa gị ọnụ ọbụ ndị na-asị ihe mmemme a na-aga nwekwazi ofu okpotokpo nwaanyị Chief Barrister Mrs. Ifeyinwa Obegolo Adigbo PhD Judiciary Member Adigbo anyị na-ekenekwe gị na-ekenekwe His Royal Highness Igwe Chris Chidume Orano Igwe Igwulube 1 n'ọmọ Igwe na-eme mma Igwe daalụ for supporting Solution Integrity Women. Na-ekenekwa ọzọ Chukwuebuka Nwankwọ ọzọ nna nyelugo 1 omelọra na isu anọcha ezigbo mmadụ ọzọ ya gazie. Enwekwara onye nke ọzọ Chief Ugochukwu Oji ọzọ ike ọha na agụlụ Yellowman ha niile so wee sị na ụgbọ anụnwa ya na-aga ya na-agba speed ọ na-agbasi speed ike ka amalụ mgbe nwere ife melie ka e wee tikwolie mmanụ makwa Chief Cosel Anibog Omenyere onda niile jikọtara aka ọnụ wee na-asị na ihe mmemme a na ọ ga na-abịara gị na-eru gị ntị so ife ndị anyị n'onwe ka isi wee isi adalụkwa wedo nsa maka ị na-akwado ihe mmemme a n'ọnwa maka ihe gọvanọ na-eme na-atọ gị ụtọ makwa na ndị anụnwa bụkwa ndị ihe a na-eme na-atọ ụtọ ha wee si bịa kwusabi ya n'ikuku. Ọ dị mma Chinyere ịma na enyere gọvanọ anyị award Vanguard newspaper ndị akwụkwọ akụkọ nyere ya award ya agụkọtara m ihe tata award kwulu award nsị ogene dị kedu ibe na-abịa ọnụ kekene ihe nwere ikwu maka award anụnwa Chinyere nnukwu ada anọcha a sị na o juru ọnụ maka mahụ m ebe m na-ebido na mbụ ana m ekene Chineke onye nyere Anambra steeti okpotokpo nwa dịka Charles Chukwuma Soludo nnukwu prof bụchara nwa Mgbafọ maka na Charles Chukwuma Soludo nọ ka Moses n'oge nke anyị onye Chineke ji wee bịa ịgbapụta anyị wa Anambra steeti wee fichaa anyị n'obodo Nigeria niile so dịka award a na-enye onwekwe award enye Chalụnwa Mgbafọ onye meritru aka ya enyekwu ya more award because according to him ọ sị na amatabekwe beans na amachabere beans amacha mmanya anyị esi n'enu na ana n'ihe anyị na-afụ na onwebekwu ihe ifo na ihe ọma ka dị n'iru na-abịa so award aka ya enye karịrị aka maka na ihe na-enye awa bụ ndị Solution Integrity Women of Nigeria akpọta iwu na anyị cheli ma ọsọsọ anyị nwa
na ndị nọ within na-afụta ihe Charlie Nwamgbafọ na-eme ka ezi anyị enwere na ihe Charlie Nwamgbafọ na-eme agago ọ na-ede n'olu na-ede n'Igbo na ya bụ ugo na ọma nọ n'ụlọ mana ugbenye na-eme gịnị n'azụ n'ahịa so ndị Vanguard nyere award the best governor nke afọ 2024 na the whole Nigeria ọ dakwa anyị bido ọ dara anyị bido ka o si ya dawazi chinyere je ka ndị biri okwu n'ọnụ ịma ihe oji ewe dabara Igbo ọ nwere ebe nnọkọwa akụkọ Soludo mana 38 years ka ọ dị well professor 38 years nya nwoke na-ebechagodo ebecha and mgbe ọ na-efe degree ya na university ihe o ji wepụta first class economics wee jelu gụrụ akwụkwọ mana na Nigeria mana obodo oyibo Africa niile o so n'ofu mmadụ ndị 100 agụọ mmadụ 100 n'Africa agụra Emmanuel ụlọ Africa ọgbakwa Nigeria so mgbe na-agụ akụkọ gbasara nwoke a sị anyị amadị ka gọvanọ anyị ha na-ekwukwa ihe na-ekwu so nwanne o juru ọnụ o nwere award enye solution kalelia because na ọ na-eme nke afụla anya ọ gọvanọ bata anyị mana obi ndị ọ na-achị wee n'ilu anya na wee welite Anambra steeti so onye nwaka ndị mba ụwa na-afụ ha fụcha ha si mba enwere ndị mmadụ dị otu n'ala Igbo na ha nwụrụ na enwere ndị mmadụ dị etu a n'ala Igbo gọvanọ na-eche echiche ugboro na-abụ before ever ome ihe ọbụla ọ ga-eme asị think twice that is ọlụ atụ egwu o nwere ihe na-atụ egwu unless ma ihe ọ na-alalicha ụbọchị emere ihe ndị agụata mere something eji eme ebe ahụ o nwere ụzọ ọnọkọ ọ na-agba ndị be ha okwu wee sị ha na esco ya na ndị otu oge eme kwuchi nke ha mere now the last esco ha mere na ha ga-award ụzọ mụ chee na okwu ndị thank you ịmana ozugbo the thing ejugo ebe niile ọ bụrụ na omego gị no approve go so that man honestly aghọtara m ya omume na ọchịchị ya ka na-agbagoju anya anyị sikwa Chineke bi n'eluigwe Charlie Nwamgbafọ ya dịkwala anyị ka echi maka na echi a na-agụrụ agụ and ihe anyị na-anyekwa Chukwu ọ bụkwa na ojeche ije ọ nọ na ya mgbe wilili mgbe a ga-achọ onye ga-anọchi onye nyekwa anyị onye ga-ebido ebe o jedebe ka anyị ghara ihe na-achịkwa azụ maka na ụlọ ọ na-alụ na Anambra steeti ya ndozi ọ na-edozi dịkwa mma o dozicha enye onye ọzọ ga-abịakwa ịnọchie onye ahụ bịakwa ka o bido ebe o jedebe because na onye ga-anọchi solution ga-atakwa ahụhụ maka onye ọkwa oversize nke ọma a na-ekwu mana nke ahụ solution lusi alitu onye ọbụla ga-aba n'oche ahụ ga-afụ nnukwute oversize so anyị achọkwa onye ya abalị ya so anyị kene Chineke onye mee ka ya bụ ụbọchị taa enyere award gaa ọfụma wee na-arịọ Chukwu dịka obi eje n'udo oge ọ ya anatakwa ka o dunetela anyị daadị anyị n'udo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen ịma a na-ekwu maka award anụ ndị ụfọdụ nwere ike sị ya nọ maka n'oge election na-elu ego ebido nyewe award ma ọ nọ maka na ọ bụ gọvanọ mana ka m bịa gụba history aka m nọ wee folu na since 2006 since 2002 wee lọwọla ịwụ gọvanọ ka 6 Nigerian newspapers 6 na wee jikọta aka ọnụ wee nye award wee sị na ọ bụ man of the year ha niile jikọtara aka ọnụ wee sị na ọnya bụ man of the year 6 Nigerian newspapers n'ofu ugboro n'ofu ọrụ ahụ kwara ofu ọrụ 2006 ahụ nke enyekwere kọmanda nya enyere ya nkwanye ugwu commander of the order of the Federal Republic CFR ife na nwoke na-ebecha na ọbụrụ dị ife taa award abụọzi dị ọ bụgodị na-asị maybe not because na election eluwego nne ka ị na-echi ntị ị na-echi anya ọkwa nwanne ya nwoke mejezi ka ịda afụ ụzọ na ịda ka ị na-echi ntị ị na-echi anya o nwere ike ọ bụrụ na ị nara anụ akụkọ ihe a na-akọ akụkọ agbamama niile a na-akọ n'isi Charlie Nwamgbafọ mana ọkwa anya ya ihe oye ka ị na-anara anụ ya na ntị ijikwa anya eme gịnị afụ ya o nwere ihe dị ka maybe not because na election eruwego ihe mmadụ tolulu abụrọli Hausa Charlie Nwamgbafọ n'iji nke ekene enye nnukwu ekene maka na since Anambra steeti bidoro mma wee topụta fụ onwe masị onye Anambra
wee togide wee ree etu ụra today afụbere m gọvanọ anyị eji tụnyere solution gọvanọ so nke onye ma-esi kwufulie anyị na-ekene Chukwu n'isi daalụ. Anambra steeti ma mma ọ maara mụ na gị ọ maara anyị niile ọjọkwa njọ ịma na onye ọbụla esoro wee takịrị iwe nya bụ mana ihe anyị na-ekpe ekpere bụ ka ọ na-adị sọ mma ka ọ na-ama sọ mma. It can only get better. Ọ dị mma akara ị ga-eji wee kpọọ wee kene gọvanọ anyị sikwa ya congratulations. Ị na-ekenekwa anyị nwa bụ ndị Anambra because anyị na-enye support. Ọ na-anya nara enye support enwe ike ọ nọrọ ebe ahụ na-eme ọra na because ọ bụ na ọ na-awa ọlụcha afta ụtụtụ ọ ejegwu kwatuche ihe niile ọlụ ma ọ metọcha ya ọ ya na-ewutekwa ma ọ na-agba ọlụcha afta na-eti onye ọbụla enye aka onye fụrụ onye na-emetọ emetọ ọbalịa mba gị nwa na onwe gị o kwere ihe ị ga-eme because a na-ekwu maka ọchịchị dịka ọsọ gọvanọ gị nwa na-abụghị na ịnọ ọnụ ụgbọala ịtụfu waterproof iji wee taa ihe tụnye na agọta onye ka ị na-atụpụrụ ya ma ọ ikpocha ahịa na bego na afọ eche na ahịa ka isi anata ịpụta n'ụzọ ibi ha dị tene gafee ịnọrọ n'afọ nke gọọmenti na-arụ na nke ọdalụ gị nwa na onwe that little one ị ga-eme. How are you doing about it? Akara ị ga-eji wee kpọọ wee kene gọvanọ na award kwula award ọ bụrụ iveta mana nke wụ the newest Vanguard Man of the Year 2024 Vanguard Governor of the Year. Kpọọ anyị na akara 09049560826 maọbụ 07065381320 akara na-aba anụnwa ka ị ga-eji wee kpọọ wee sonyere anyị n'ihe mmemme nke tata wee jee gọvanọ anyị ike wee sị ya na ọ na-emekwa n'ọfụma chere nwa mgbaafọ gị jisikwa ike jidekwa ka iji maka na ibi Igbo na-ekwu gị na-asị na onye a na-asị nye jide ka o ji na ọ na-eme ọfụma ma anyị fere na ka ị na-emasị gị ha ka iji ịma na ide eme ọfụma. Cheta na akara ị ga-eji wee kpọọ anyị bụ 09049560826. Hello. My sister. Ezigbo mmadụ onu ga na asọmọsọ onye ka anyị na-anọ. Thank you. Ọ dọbiri ezigbo mmadụ na-agwa anyị na ife anyị na-eme na-asị ya kpọghachikwa anyị ọzọ onwe anyị ọma na onu ijigodo wee kpọkpọntegodoro mmụọ m sef 09049560826 maọbụ 07065381320. Hello. Good evening. How are you? Kedu onye anyị dịkwa mma ezigbo mmadụ onye ka anyị na-anọ? Assemble Honorable Collins Ukwu. Debbie said Honorable Collins. I'm onye Ukwu. Onye Ukwu, okay. New South. Yes. Government area of Anambra State. Darling, all money now. Thank you, sir. Because ndị Igbo tụrụ ilu na-eji ha enyi emeta ihe agba n'aka. Oh, yeah? So n'Igbo abụ na saịdị akwụkwọ onye prọfesọ Ken Nigeria maka ọbụgo gọvanọ Central Bank a na-akụrụ ya aka onye a nọchiri na ekwu na anwụ ọmụ ọ na-eme ọkwa nke ọkwụrụ nke ahụ nwanna ọkwa anyị kwuru abụọ kwa ebi esikwuru gị abịa buru m ndị ọbụla anyị na-arụ ọrụ ọfụma onwe ha ji apụta n'ukwu kama na ịma na onye akụ onye dị achọ ihe ya na-ekwu maka elemisi maka na ihe na-ewelite mmadụ bụ nkọcha akọcha ọbụla ebe ha ntị ahụ esi kọcha gị atụ na ndị a na mmeri ka ha na-emeri ndị ha na-ekwu abụ ezie otu ọbụla edinarị ihe mfụ n'ụwa na na-eme na-eme a na-eji nwụra ndị na-agba ya ọkpa kama na eji agbata n'ọnụ eji ejefe kọntenọ n'ebe ọmụọ na-arụ ọ nke etukwu ọnụ ọ na-eme nke ọ na-eme si ọnọdụ ọba enyekwere ọrụ n'otukwenye amịnụ ihe a na-akpọ ya n'ọnụ enwere nke ahụ eji aga aga ọcha na were ya na-aga nke niile ọ bụ Anambra nwere Anambra arụcha ya ọha mmadụ ka ọ bụrụ so anyị na-eto ya ike si ejisi ike ọ ga-adịrị ya mma ka ọ na-eme ka Anambra steeti dị mma bee ihe niile nwere ga-adị mma n'aha Jizọs. Kwuru akwuru otu ha si mee ọ bụrụ na ọ rigoro ha na sekọnd tem na ebe a mụrụ okwu ya n'ụgbọ. Thank you. Hello. Hello. Uru ọcha ma ka ya nọ.
Good evening, my church. Adịkwa nwanne m onye ka ya nọ? Okay, nze kunye one na n'ọfịa. Nze kunye ekene gị. Ogo. Ana m ekene unu n'ọrụ m na-arụ na Anambra State. Thank you very much, bro. Nkwu mbulu ekene Mr. Governor n'ihe ọ na-eme na Anambra State. Na anyị na-afụ aka ya na ihe anyị na-ekwuwa bụ ndị n'ọfịa na-ekwu na second election to vote for him. Thank you. So na anyị na-akwadosie ike ọbụgụrụ bụ the chief protocol of Anambra State bụ Glamour Chinedu Nwoye. Glamour na-agba. Anyị na-akwụ ma a na-asị na Mr. Governor ya eje ọzọ. Etu a. Anyị fụrụ ọmarịcha ụzọ Mr. Governor nụcha debe. Anyị sa aṅụrị ekene n'ihe ọma ọ na-eme na Anambra State zarabe ha. Ekene mere niile. Thank you. Ekenekwa sista bụ Chiamaka Nnake. Ekenere unu. Thank you. Daalụ. Okay, ma ihe onye nwanne nwoke honorable si ụgbọ wee wazi ihe onwere ihe megide dị ụwa mma. Mban. Ibetachi ụwa makwa na eboro mma. Na ebo mmadụ. Adị ọzọ na o nwere ike negata anya o nwere iwe ahụ ya masị ịkwa ka o si eje ije na onye na onye ebukwa ka nke eme. Ọ bụrụ na akọchala onye ahụ. Hello. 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 Anyị na Good evening. Good evening. Onye ka anyị na-anọ ebe ka isi akpọ anyị ya? Okay. Ka afa gị? Afa m efu na Nwọrọ. Okay, no nwanne. Anyị na-ekene na ọmụcha atụmatụ ilesite. Thank you. Mr. Governor, ọgbọghị anaghị ya agba n'aka ejila onyonyo. Oh, yeah. Anyị ndị n'isi ozugbo anyị kwuru okwu na anyị ya agba n'aka ejila onyonyo anyị ejekwa ọzọ. Anyị eje ọzọ. Anyị kwuru ọrụ ọmụ ndị nwere ụzọ ọgbara niile na-etikọ ọnwa. Yes. Daalụ. Amen. Thank you very much, ezigbo mmadụ. Hello. Uhuruchi ọma nwaanyị ọma ka eke ime? Ana m ekele ọrụ unu na-esi na mgbede abalị ọ dịkwa mma ọ maka jisi na ike maka na enwere biko Yes. jisie na ike. Thank you. ABS. Solution Chineke chekwara dị mma ka Chineke nye ndị mmadụ wee ikeju What's up? onye gaa n'ụzọ gaa na-eme adịkwa na saịdị anyị abụ n'ibo okene m wee na-agarụ awakpọmaka ichie onye nke site bido n'ezi Obike Junction wee seweluola anyị ụzọ ruo n'ebe o jedebe Chineke chekwabakwa ya maka na a sị na ọ nwere ihe ọka igbo mgbe m na-ekwu ọ sị masịrị nwa ya achị ọzọ onye ọbụla mebere nwa sipụọrọ ya aka ichekwa ya isi tinyekwere ka ọ na-aga ABS daalụ. Thank you very much. Ezigbo mmadụ. Ana m like mmadụ. Ọ dị ka ofu onye ihe ọma na-adị mma. Ọ dị ka ofu nwaanyị be anyị. Okay. Hello. Good evening. Onye ka anyị kwudolu? Ikenna Ikenna onye ofuma, welcome.
Yes, I like the program. Yeah. Amen. Thank you. Yeah. Chitakwana na congratulate Governor Emaka. Vanguard newspaper nyere Vanguard Governor of the Year on Good Governance. Go Vanguard newspaper Governor of the Year on Good Governance Award. Nana say congratulations. Yes. Congratulations. You gotta go. Hello. Hey. Okay, so kwe kpọghachi anya ọzọ ama m na gbado mmanya o soro nzikọ. Ka ihe ji okwu ihe ndị ọka na otu anyị. Ha kpọwee si anyị je gwa gọvanọ lakpọ m nọ na phone. Si m Adaọka North. Gwachalị nwa mgbe afọ na anyị niile ekwe campaign o. Ịghọtago? Na ha marọ nnukwu gọọmenti a ga-eji wee tụnye ihe ọka na otu nwetego n'aka gọvanọ. Unu nwetakwara. So ịgbago amara m onye ọbụla emepe ọnụ ka okwu ọ mara ihe oyi. Ọ mara ihe oyi ekwu. Ọ dị egwu. Hello. Yes. Hello. Uhuru Chiamonye ka anyị na-anọ. Ngwa anyị ga-akpọghachi ya biko jeta aka n'ebe redio gị na wee kpọọ. Hello. Anyị na-ekenekwa gị nwaanyị ọma onye ka anyị na ya na-ekene? Chidimma onye n'ọfịa ndị Beglamọ ka eke ime mma. Thank you very much. Chidimma mgbịrịmgba yes, you may be quite Paulina. Children only have the milk Paulina. Amen. because ọ bụrụ na ị naghị ege anyị ntị ọhụ nọrọ ebe a kwuchecha ọnụ mbido mana otu ị kpọrọ anyị ma na ị na-ege ntị anya dị happy mana anya nọrọ ebe ekwugheli. Hello. Ode? Yes, onye anyị na-anọ ọdịnaka ka ebe isi akpọ anyị? Anyị si n'Anambra steeti akpọ. Anyị nọkwu na Anambra na ọrụ Anambra ka esi anyị nọ n'ọka ka ebe ị nọ ọdịnaka ịdịọkwa na oke ụmụ dị ọka. Ngwa gaa n'iru statement mere ọnwa kwụ ozi ihe ọ na ngwa gaa n'iru. Ihe m na-ekwu bụ na anyị na-asị ka na gọvanọ anyị na-eme ọfụma na ọ na-asị ka Chineke mgbe ha na-eme ka ọ na-aga n'ihu. Amen.
na-aga n'ihu na-eme ihe ọ na-eme anyị kwụ ya n'azụ. Thank you. Daalụ. Onye nabata onye ọzọ oge anyị na-akọkwara pụkwara. Hello. Ifugo ozikwa anyị n'aka osiri anyị n'aka biko mana oge anyị ji nwayọ na-achịkọta maka ụmụ ọtụtụ ndị na-akwado anya ka ya sịkwaba thank you very very much sir. Mana cheta na anyị na-emerube we are celebrating Governor Soludo's award as Vanguard Newspaper Governor of the Year on Good Governance. Go? A na-emerube gọvanọ anyị na-ekene ndị ezigbo mmadụ bụ ndị na-akwado ihe mmemme Solution Integrity Women of Nigeria C1 ọkwa unu nwa aka maka otu nsi wee sị na ọlụ ọma gọvanọ na-alụ na ya ekpuchie n'okpuru kapet maka ịma na ndị ha na redio okwu ihe ma na ọgbasa ifrọ ndị si na ha amacha akwa mana unu kwubezi nọ ndị C1 unu agbanika mana o nwere ndị si ndị C1 anyị agbanyere unu fuel anyị ga-agbanyere unu engine oil anyị ga-etinyere unu taya tinyere unu ugogbe moto kedu ndị ọwụ Chief Ernest Ezeajuri Chief of Staff to the Governor of Anambra State Chief Ernest Chukwugozie ezigbo mmadụ Chief Barrister Mrs. Ifeyinwa Obegolu Adigbo PhD Judiciary Member His Royal Highness Igwe Chris Chidumarano Igwe Igurube 1 na mo Igwe na-eme mma Igwe ya baloge Igwe ga-adị ndụ ruo mgbe ebi ị ga-adị ka echi na-echi adị agwụ ọzọ Chukwuebuka Nwankwo ọzọ nna nyelugo 1 omelora na isu ya na ọchọ omelora imerimeri one day gafeta ka anyị mara ka isi eme maka na ịghọtagofi ama na ịghọtara ọzọ anyị na-ekenekwa gị ya gaziere gị Chief Aloysius Tabansi former PG ndị Orom oso na asị since anyị bidoro ihe mmemme a ọgwụkwọ bịa ọ bịara abịa sị na ọ bụrụ ọsọ sọpọt na ya abịakwa abịa sọ ọbịa gebe ada ma na ọ ya bịa bọsị ọzọ Chief Ugochukwu Oji Yellowman Ozikoha na Agụlụ ndị na-agbanyere anyị fuel na moto nakwa Chief Kosel Anibog omenyere ndị a niile ka rekwa ichefu PA nye Chief of Staff Maazị Obed Agụlụka ezigbo mmadụ thank you very very much for your support Obed n'ebe a ka a na-achịkọta ya aka mbụ onye kege na redio Ifeọma Akife Anambra steeti na-achawapụ mụ na gị tinyekwa aka ọ chawapụ karịa Chinyere kene ndebe anyị ọra na eze ụmụọma Anambra ndị gara anyị ntị asị mụ ya gaziere unu ka ọ dị n'etu a n'izu ụka ọzọ mana chetakwa na ọ bụkwa na ịchọkwa na ịbịakwa n'ihe mmemme a na anyị ya na-akpọkwa afa gị na iso n'ive a na-alụ ịlaikekwa ịbịakwa sokwe wee ọ bụ na o nwee taya nke adịra ọnwụ na ọwele ka ị ya egote tinye igote welu tinye wee bụrụ ya bụ n'ive a na-ekwu ka a na-eme n'ebe a ka anyị na-amụ ya akpụ na nkịta n'ebe a ka anyị na-achịkọta ya na-asị gị chebirikwe ihe mmemme nzọụkwụ Solution ụbọchị Satọde ọzọ site na amara Chineke ka chi foo